afa mmadụ onye ga-aghọlụzi onye ọzọ na-ahụ oweli aje tụbado n'anya nke ya onye na nke ya nụ ọ bụ onye pụta okwu isi onwe ya ị ga-aghali nke eji ekwube nke onye ọzọ maka ife dị onye mkpa n'ụwa ka ọ na-achọnụ onye ga-aghalizi nke aje chọba nke onye ọzọ Kwue Nkeyi o ka akwalụ m nwa nke m ka m kwulunu maka na ọ wazi ife na-akpa anyị na-akpa m Chimunaka, I will take and Jacano. A computer culum pamono, on your me puticulum baino, on your cunalo muncamu, on nuching them not for no one gig a putilimano, no one. If I am Madufuno, Wakoni. Onye ga-ekwuzi nke anyị ya n'afọ azịnọ ya bụ na mba ị ga-ekwunu ekwuchina m ọnụ m nụ ọ bụzi ndị bụ chikere m na mgbọsi onye ọbụla na-apụtazi n'ụwa nọ onye ọbụla n'oche nke ya etu oche dị ka ọnụ okwu ị ga-adịazị ya bụ onye pụta ya kwuru nke ya onye kwuchinala onye ọzọ ọnụ ha oluzienu na omumenu onye pụta omekike ya n'ụwa ofu ya ka ibe mbembe afọ nụ asị na mbe na-abọ pụtaziri mgbanụ ofu ga-akarị ibia mbamba afọ ya bụ n'olu n'omume onye pụta okwulu ọnụ ha ọ bụ onye ga-azọlụ nke onye ọzọ nụ ọ dị akwa n'ofele o
bụ gịnị ka anyị mezi n'ụwa n'ugoju n'ụwa fọnụ onye pụta omeli ike n'ụwa onye ọbụla kwuo nke nụ ikwute nke ịma imebe na ikwutazi mma ọdịnihu nke onye kwutago bụ na nụ emole n'enu ụwa nke onye kwuta n'ọnụ agụ obodo mana azụ bụ ike bụzi afa mmadụ onye na-aga n'iwu na-enazi anya n'azụ onye mmazi ka azụ adị ukwe nke ya hazielu m nke m ka m kwuo nụ onye ya ewonyezi bịa n'aba ka m kwuru ma gị biko kwuru nke itinye na m na abaghị ma mmetie na nke m ka m kwuru nke m n'ụwa dimkpa na-abụ na-aga n'ụzọ n'ofu onye ga-aga n'ịnụ okwu niile agha ọha manya n'ụlọ aka niile agha azi n'aka njekwu nke m nụ ma ibiko kwuru nke yi ma ya nana m nke m n'ike nụ kwa nke yi nụ ma mụ kwube nke m maka na kwuo nke iwazi afa nụ onye jizi ike mmadụ ibe ya ike anyị niile dịzi n'aka Chukwu onye anakwa n'ibia nke ya